is Chief Mrs. Dr. Mrs. Now. Ndewo ma. Ịma anyị bụ ndị na-eme ihe gbasara nkwalite omenala n'asụsụ Igbo na Gregory University Uturu. Ọ dị mma ka ị gwa anyị ka obi dị gị n'asụsụ Igbo na ugo a etuwere gị taa n'ihi na nke onye na-eme ka ekwe na-akọrọ ya. Ndewo. Obi dị nke ọ ka egwuri egwu. Ibe n'obi m ọ na-efe ka breeze. Ndewo. Ama m otu m ga-esi wee na-ekene Chineke. Ihe ọma nke o mere n'ụbọchị nke taa. Ndewo. Ka ọ sị na ọ dịghị izi. Ama m nọ site na Marachukwu. Marakwa na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa Jehova na-akwụ ụgwọ. Ka otu okwu agbamume ị ga-enye Chief Prọfesọ Greg Ibe. Omume m na-enye bụ ya jide ka o ji. Onye asị ya jide ka o ji ihe ọ na-eme dị mma. Ya jidesi ike jide ka o ji. Chineke ga na-enyere ya aka na sọpọtụ ya. Ihe ọbụla o tinyere aka ọ ga na-aga n'iru. Mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Ya dịkwara gị na mma. Ndewo.